iji mee ka erimeri bụrụ atụrụ taba ma na-enyekwa ihe a chọrọ n'arụ. Ikwusikwa ike mkpa ọ dị na ndị mmadụ ga-anachi ya iri nri bụ dịka chi siri wee kee ya bụ okwu dị iche iche ekwusiri ike na nzukọ zugbe ọbịa n'afọ nke otu Association of Organic Agriculture Practitioners of Nigeria wee n'ọnọdụ na Nnamdi Azikiwe University dị n'Awka. Onye isi otu ahụ bụ Dr. Jude Obi kwuru na ime nke a ga-eme ka ndị mmadụ nwewenye ahụike site n'ịhụ na erimeri ndị mmadụ na-eri bụ nke dịka chi siri wee kee ya ma chekwazie gburugburu anyị. Joseph Egbeọcha bụ onye nta aka ijere ebe ekwuru okwu a wee weta aka ịga n'ugbu a. Dọkịnta Obi nke sitere mahadum dị n'Uyo kọwara na ya bụ ọgbakọ bụ nke nyere ndị eji okwu ha agba izu na ya bụ otu nakwa ndị na-arụ ọrụ ugbo ohere iji tụkọọ uche maka ọdịnihu ya bụ otu ma gbakwunye na isiokwu nke ya bụ mmemme bụ nke dị mkpa iji weta ụsịsa nye ihe iche aka mgbada pụtara oge ewepụtaziri amụma agrokemikal n'iji bagide ịkọpụta erimeri n'uju. Na mbụ n'okwu ya iji gbapee ya bụ mmemme ka onye ji ọkwa Vice Chancellor nke Nnamdi Azikiwe University Awka bụ ọkammụta Charles Esimone nke onye nochitere anya ya na ya bụ mmemme bụ onye ji ọkwa Chairman University Community Relations Committee bụ ọkammụta Chris Anyamene kọwara na ya bụ amụma akpọrọ Organic Agriculture bụ nke gbadoro ụkwụ n'iji ihe ọnatarachi wee na-akọpụta erimeri bụ nke ọtụtụ mmadụ amatabeghị maka ya ma tozie ya bụ otu maka mbọ ha na-agba iji hụ na ya bụ ozi bụ nke agbasara ọra mmadụ. N'okwu ya kwa na ya bụ mmemme ka onye nyere nkụzi pụrụ iche n'ọgbakọ ahụ bụ ọkammụta Ike Nwachukwu nọrọ kọwaa na ya bụ amụma iji ihe ọnatarachi wee kọpụta erimeri bụ nke na-enye aka n'akwalite obibi ndụ ndị mmadụ dịka ọ na-ahụ na nri akọpụtara bụ nke ndị mmadụ na-eri bụ nke na-enye ihe a chọrọ na-egbochi ọya dị iche iche ma na-egbochikwa mbize ya na ọtụtụ ihe uru ndị ọzọ. Onye ji ọkwa Chairman Board of Trustees nke ya bụ otu bụ ọkammụta James Adediran kọwakwara na nchọpụta emere na-egosipụta na erighị nri akọpụtara n'ụzọ ọnatarachi bụ nke na-eme ka ndị mmadụ na-arịa ọrịa dị iche iche ma kpozie oku ka akwalite iji ụzọ ọnatarachi wee na-akọpụta erimeri n'ala Naịjirịa. N'okwu ha gwara ndị ọrụ nta akụkọ ka onye isi oche nke ya bụ otu na Anambra steeti bụ Oriakụ Patricia Ụba nọrọ kọwaa na enweghị nkụzi zuru oke, enweghị ihe a na-atụnye n'ọrụ ugbo ya nakwa akụrụngwa eji agbanwu ahịhịa nakwa ụmụ anụmanụ na-emebi ihe a kọrọ n'ubi so n'ihe iche aka mgba na-echere iso n'ụzọ ọdịnala wee kọpụta ihe erimeri. Ọbụna dịka onye ji ọkwa Dean nke Faculty of Agriculture Nnamdi Azikiwe University Awka bụ ọkammụta nke Irumeludu kọwara na mba ụwa gbaa gburugburu na-elezi ala Naịjirịa anya ka ha gaa n'iru na-akọpụta erimeri bụ nke ọ kọwakwara na ọ nwekwara ọtụtụ ihe nrite ọzọ dị na ya. Otu onye n'ime ndị bịara ya bụ mmemme bụ dọkịnta Mma Okechukwu Okoroji kọwakwara na ọ bụrụ na ndị mmadụ ga-eri nri ma nweta ndụ n'ime ihe ha riri a ga na-akọpụta ma na-esikwa ihe erimeri dịka ọnatarachi si wee dị ma kọwaa ya dịka nke kacha mma maka ọganiru. Nwunye aka na-achị steeti a bụ Nonye Soludo nke onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ Oriakụ Esther Onyekesi nakwa ndị ọzọ bụ ndị natara onyinye ntụrụugo dịka ndị na-akwado iso n'ụzọ ọnatachi wee na-akọpụta erimeri n'ala Naịjirịa na ya bụ mmemme bụ nke a nọrọ n'ime ya nwee mkparịta ụka ma gosipụtakwa ihe ndị akọpụtara n'ụzọ ọnatarachi site na mahadum Nnamdi Azikiwe nke dị n'Awka. Abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.